Do you know that the Igbo people are the only ethnicity in Africa to be in the top 10 list of the most industrious ethnicity in the world? The Igbos are ranked at number 5 on the list, right behind the Jews. The Jews were ranked at number 4, while the Igbos are ranked at number 5. Number 5 on the list. Chinekenna. Top 5 but not 5. Yes, Igbo people are meant to be number 1 on that list because anywhere an Igbo person goes to, they leave a footprint of hard work and resilience. Igbos are known for their ability to create, build, adapt, and succeed anywhere they find themselves. So ndị Igbo bụ ndị developers. Ndị Igbo bụ ndị developers. Ọ bụghị ile is a fact. Ọ bụrụ na ị bụ onye Igbo biko nwee pride, you get why? Just get pride. Ọ bụrụ na m abụghị onye Igbo, hey! Iwe ya na-ewe m. Ọsụkọsụ ya na-asụ m. Ị na-aga n'ụzọ na-elecha na-amacha because you are whoever you say you are. Ndị developers. Ndị Igbo ndị developers. Anwere ife na-eme. Igbo Kwenu. Yeah.